Obodo na-abịa m ọzọ, ụmụnna m na-abịa m ọzọ, ọbịa m n'uche nkwuo n'ọnụ m, anya na m na-eji m ọbọ n'ogwu ka m ji aga, akala aka m ne n'ụwa ka m na-eme Nkechi nyalụ m onye anana m ya, mụ bụ Obiora Nwokoye, o nwere okwu mkpu n'ọnụ, oro obodo n'ụlọọnụ m Obi Nwokoye mmanwụ si olu kenu okwura Anamo United, United we stand, divided we fall. Asino sita diva mane no one on the valley bobo. United we stand, divided we fall. Ani walu tutu chowe wudio kine noa tupu cheji ariani. Divided we fall. Umana moka ibulu nogo Anamo United we stand, divided we fall. Obodo ga-emu ntị n'onu ka nlotelu unu ibe melụ mgbe gboo na Anamu. Anamu niile bikọtala ọnụ n'ọdọ Anamu mgbe bulu gboo. Va niile na-ebi n'udo ya na ezigbo ịhụnanya. Mgbe va bidolu mụba ọmụmụ baba ụba bawetuvililo ibeba yeme ka mmadụ niile bụlụ owu kilo na siwena ka gbanarị nkewa. Anamu niile wee kwekọrịta jili anyị Anamu ka vaji wee jikọta onweva ibe meli mgbe gboo ka onye ọbụla bụlụ owu site n'ụmụ lue n'ụmụ lue n'ọkpụ tọlọkpụ ya limegide onweva. Ụmụ eze obodo dike bụba wepụtali ibe Anamu ji jikọ onweva na nya kpatali o ji bụrụ ụmụ eze na Anamu na-ebunye bụ anị wee luo tata. Etose okwe kwụsịrị nwa iyi ọ dị ilelu tata, onye mere ibe menia na Anamu banye ọ dị ilelu tata, onye Anamu ama mmegide nwanne ya n'ụdị ọbụla ọ dị ilelu tata, onye Anamu agara egbu nwanne ya n'elu ụwa ọ dị ilelu tata, onye Anamu agharele nwanne ya n'elu ụwa ọ dị ilelu tata, onye Anamu ama nnapụ nwanne ya akụnụbịa n'ike ọ dị ilelu tata, onye Anamu ama nnapụ nwanne ya nwunye ya n'ike ọ dị ilelu tata. Ịma na ibe agụla erika ibe meli mgbe gboo ọ dị ilelu tata, na nya kpatalụ si n'oge gboo tata Anamu na-eliko nli ọnụ, nya ka Anamu ji ebikọ ọnụ, nya ka Anamu ji avọ onweva n'anya iwe meli mgbe gboo.
emesịlị anamụbawanye ụba karịa basi n'ọdagbasa irite anamụ gbagolu north west ezi anamụ gbada south west anamụ na-emekọ ọnụluo n'arọ 1976 n'ọchịchị brigadier general Atompera nye bụ military governor nke Anambra steeti mgbe ewetala autonomy na Anambra autonomy elute anamụ ọbụla ụlọ ụzọ adịrọ izisa osi na-enye nsogbu karịsịa n'udu mmiri poor road network webata Anamu wee kelie Anamu into 5 autonomous community idite Anamu chive onweva ụmụeze Anamu chive onweva ezi Anamu chive onweva ọrọmbe etiti chive onweva umezechi wee chive onweva ndị ọbụla chive onweva n'enu ụwa mana emesịlị n'ọchịchị mba dị n'uju enye mmụọba oboro Igbo certificate of autonomy mmụọba chive onweva ndị ọbụla chive onweva politiks tinyere aka ịzọ nkwuwe karịa nkem ka na-azọ osu na mgbago ndị mgbada asị na ọ gbasara ọba osu na mgbada ndị mgbago asị na ọ gbasara ọba ọmakaze Anamu chọlụ reunion ụmụanama anya chọrọ nkewa anabanye okoko Anamu bụlụ okwu onye Anamu tụlụ votu onye ya chi Anambra Anamu chọlụ one voice ka anyị bụlụ n'owu ụmụanama anya chọrọ nkewa mana anya chọrọ nkewa Anamu niile bụ okwu onye melili nwanne onye nwa ka elelili n'ikwele kwenwe ịjụla ajụ ọkpọ ya na-abata obodo onye ọbụla baba udo n'ọbụrụ na ọ gbasara gị nwanne mmalụ nwanne ya maka nwanne bụ ibe adị n'Igbo emelie dike adị n'Igbo awụlebi anya Anamu People's Assembly anyị chọrọ one voice Anamu Elders Forum ndị Agọcha anyị chọrọ ogonu n'ogo okokola Anamu ịdị n'otu Anamu ụlụkọ dị n'aka ndị Igwe dị na Anamu ndị President General nke Anamu niile ka anyị tụba n'alo Anamu Youth Organization onye ọbụla tinye aka ka chọba udo na ịhụnanya ebe ịhụnanya dị ebe abụghị udo na-adị udo na-eweta ọganihu ebe ọ bụ na ndị Igbo ji ana-ewe jikọ onweba mana tata Anamu abụghị ụzọ karịa ka anyị chọba n'udo n'ụwa ka anyị tụbalụ ibe anyị ya eme n'ụwa ka anyị bụrụ ogo ka anyị chọba n'udo one voice ihe okoko udo na-eweta mmepe obodo ndị ọbụla achọba udo obodo ọbụla achọba udo ndị Igbo chọba n'udo ọma mbala chọba udo udo yi na ọma mbala ihe okoko
Anamo United, United we stand, divided we fall. Obiara Nwokoye no mu Anamo United, Leke Mokura, divided we fall. Umana manya choro nkewa, Mananya choro nkewa, Maka n'udo ka mma. Sawa, sawa, una, Obiara Nwokoye, Leke Mokura. Subscribe to this channel. Please subscribe. Please subscribe. Subscribe. Share this video. Subscribe to this channel. Tell your friends to subscribe to this channel. Subscribing to this channel is very, very free.